dịka esi kwuo maka ihe ọma niile a na amamihe eze bi n'Enugu Obibi nke mbụ na Obibi Kingdom eze Mike Mberedọgụ mere na ụmụ nwanyị niile bịara nọnyere ya kene ya wee were ikike pụrụ iche wee si ya eze chere anyị gaba na amamihe gị dị mma eze na udo ga-adịrịrị gị maka na ihe ị na-emere ụmụ ogbenye Chineke na-agọzizi igwe n'ụzọ pụrụ iche. Ụbọchị a m na-ekwu maka ya bụ mkpụrụ ụbọchị 31 ọnwa 12 afọ 2011 n'obodo Obibi Kingdom kpọmkwem ka nke a mere. Ka ụbọchị a ndị egwu anọgoro n'ụzọ pụrụ iche wee na-eti egwu, ndị mmadụ esinarị n'ebe niile na mpaghara Obibi na mpaghara Enugu na mpaghara Naijiria dị iche iche wee wuchia na Obibi Kingdom kpọmkwem na iji chebiri wee kirikwa otu ụmụ nwaanyị ga-esi wee were ikike nakwa otuto wee yie eze Obibi nke mbụ na Obibi nke dị na Enugu. N'ụbọchị a na-ekwu ndị ada Obibi niile